akụzi ya otu esi akpa ekete ya na-abụ basket tinye ya nke a bụ otu esi akpa ekete na-eme ka ọ na-aja ahụ. otu esi akpa ekete ka a na-egosi ebe a ugbu a ekete ahụ eji ere ihe eji ebu abụ ahịa emechaa anyị ga-egosi unu nke a kpachara akpacha otu ọ na-adị na hụrụ ka o si aga nwa bịa nga ịhụ na ile nke ị gazi ewe kenezi ken abụọ oke ịbịa ebe ahụ ọ na-iwe iwere otu mee ya danye ya lee ya lee nke ọ ga-ewere nke nọ n'ala ken iwere nke ka ị ga na-ewezi mgbe ị bịara nke nọ ọzọ n'ala ịgba ya nkịrịkọ ibido gbabe nke nọ n'elu nke ọgbajie mgbe mere ọ ga-ara mma ndị nọ na iji otu were karịa ngwa gawa kwechere ka m tinye aka hụ ka esi eme otu esi kụwa nke front ka ị ga na-ewe nke ala o wee ka ị ga na-akpọ ala ahụ nke front chere ka m na-enyo okwe na-enwe m ihe ime hụ na ọ na-ama atụ nwanne na-eme ka ọ na-ama achị ọ na-abịaru ọ na-ama achị ụlọ ahụla otu esi akpa ekete ndị Igbo ekunye nọ na gịnị igosi ka esi akpa ya bụ ekete nke a bụ ekete ahụ anyị na-akpa nke a bụ ebe a kpachara ya akpacha ya wụ ihe gịnị eji ebu ngwa ahịa aga ahịa ụmụ nwaanyị ji ebu gịnị ngwa ahịa a na-eji ya efoji akwụ a na-eji ya ekpopụ ihe eji ya mee ihe dị iche iche eji ya ebu tomato ka anyị sị n'olu ndị ite tomato niile ndị Hausa na-ebute ebe niile m ga-ahụ na ekete ka eji eme ya eburu ya n'isi anyị agada a na-ebukwa ya gịnị aga ọrụ ewere mma tinye ihe niile eji eme ngwa ọrụ ejiri ya aga na nkwụ ka esikwe wee nweta ihe eji akpa ya bụ ekete unu lekwa anya na ihe nkwụ a na ịgụ nkwụ ka esi kpete ihe a eji mee ekete ekpetere ya otu a dịka ekwere nọ na ya ekwere ya na-anọ n'ihu ya ekpepụta ya ewere ya mee gịnị gbaa ekete a na-ejikwa eriri ndị a na-adọpụta na ya were na-eke ngwugwu ndị na-eke ogiri ndị na-ere ahịa ọbụla a na-eke ka a gbarata na ụmụnne ha na-abịa kperecha ihe ndị eriri a wee gịnị na-eke ihe ha ji ngwa ahịa ma ndị na-ere akara ekpere ya otu a nwe ihe ọbụla nọ na nkwụ n'ala n'efu bido n'okwu nkwụ ruo n'osisi ruo n'abụrịbụ ruo na ihe niile nwe nke ọbụla n'ala mperi aga m egosikwa unu nke a na-akwa ashakara enwetara na nkwụ nke eji eme gịnị eji asha ji akwụ okwe nke azịza eji azụ ụlọ aga m egosi unu ya ma nke eji azụ ezi ka anyị na-aga ka ngosi unu ihe ndị a unu ga-ahụkwa dịka m ji ihe awụ ihe ahịrịgha nkwụ egwochie na akwụ nọ n'ime egbuchie ya ọ na-awụ eme osisi ọbụla na-eme